Ndewonu, ekele m unu adịkwa mma. Ịtụgo ilu Igbo kemgbe anyị bidoro wee mebe ịtụ ilu Igbo. Ị na-atụkwa ilu Igbo, ị na-atinyezukwa ilu Igbo n'okwu gị. Unu mana ihe anyị ji emere anya bụ ihe onyonyo ịtụ ilu Igbo bụ ka anyị nwee ike wee na-amụtakwa ilu Igbo. Ọ bụghị naanị ịmụta ya mana itinye ya n'okwu. Ya bụ na ọ dị ezigbo mkpa na ọ bụrụ na ị na-ekwu okwu na-atụnyetụ ya n'okwu gị ka o wee yee nwee ezigbo mgbọrọgwụ dịka onye Igbo. Wee nwee ezigbo mgbọrọgwụ dịka onye Igbo, nwa afọ Igbo tozuru etozu. Taa ilu anyị bụ na anaghị anọ na ndo azọ ọrụ. Anaghị anọ na ndo azọ ọrụ. Anaghị anọ na ndo azọ ọrụ. Ihe ilu a na-akọwa bụ na ịma na ọtụtụ oge na ọ bụrụ na a na-ekwu okwu na bekee asị leave your comfort zone. Ya bụ na you cannot stay in the shed and contest for a job. Ị ga-apụta apụta ọ bụrụ na ihe gụọ gị agụụ, ọ bụrụ na o nwere ihe ị na-azọ, ọ bụrụ na o nwere ihe ị chọrọ, ị ga-apụta apụta wee tinye uchu, tinye aka gị n'aja. Ị ga-apụta apụta wee tinye uchu na ya, wee gosi na ya bụ ihe gụrụ gị agụ na ị chọrọ ịzọ ya bụ ọrụ. Ọ bụghị nọrọ na ndo ndị ọzọ pụtasịa n'anwụ, pụta na mmiri wee na-azọ ya bụ ọrụ, gị nwa nọ na ndo asị na ọ ka ebunye gị ya maka na o ruru gị. Mbanụ, ndị Igbo si na anaghị anọ na ndo azọ ọrụ. Ị chọrọ ọrụ, ị ga-apụta apụta, pụta ka anyị mara ndị ọ gụrụ agụụ, pụta ka anyị mara ndị kwesịrị inweta ya, ka anyị mara ndị anyị kwesịrị inye ya bụ ọrụ. N'ihi na ndị a na-enye ọrụ bụ ndị gosiri na n'ezie na ha nwere ike ịrụ ya bụ ọrụ. Ya bụ anaghị anọ na ndo azọ ọrụ. Ndị bekee ga-asị leave your comfort zone. If you want something, leave your comfort zone and commit to it. Maka na ị nọrọ na ndo, onye pụtara apụta na anwụ na mmiri, onye pụtara n'okporo ụzọ, onye pụtara ka o wee zọ ya bụ ọrụ, onye kwupụtara akwụpụta ka a ga-ebu ụzọ wee hụ. Maka na ha agaghị ahapụ na onye kwu n'iru, onye gosigo na ya ga-emenwe ihe wee chọba onye nọ na ndo ezu ike. Mba, ya bụ ilu a ga-eme gị ka ị chemie echiche. Ilu a ga-eme gị ka ị makwara ka esi atụnye okwu ma ọ bụrụ na ị chọrọ inye mmadụ okwu ndụmọdụ. Ọ dị gị ka onye ahụ nọ na ndo, dịka mgbe ọ na-eti mkpu ebe ahụ efeka, ebe ahụ emeka nke a mere nke ọzọ, agaghị m emelinwu ya, enweghị m ego, mana ịmụtakwa na ihe a siri ike. A sị na kemgbe m ga-amụta ya ọ ga-eru ọnwa 4 na 5 tupu m amụta ya wee rụbazi ọrụ m ga-eji nweta ego. Ya bụ na ihe m chọrọ bụ ego. Ihe na-asị m mụta oteka nke ị ga-agwa onye ahụ na nwanne m anaghị anọ na ndo azọ ọrụ. Ọ bụrụ na ị chọrọ ihe, ị ga-apụta apụta ka anyị mara na ị chọrọ ya. Nke a bụ ilu anyị nke taa, ọmarịcha ilu. Ilu ị ga na-atụrụ onwe gị, na-atụkwara ndị ọzọ, na ọ bụrụ na ị chọrọ inye ha ezigbo ndụmọdụ. Mana dịka m si kwuo na ọ bụrụ na ị tụọ ilu, ọtụtụ okwu ama ndịzi ikwu na okwu ahụ niile ị chọrọ ikwu wee gwa onye ahụ okwu onweghị ịzọbaghịzi uru. Ịtụ onye bụ ilu, onye ahụ tigide mkpu niile o tiri, gwacha gị ihe niile mere na ya ma melenwe ihe, gwa ya si ya nwanne m, Igbo siri na anaghị anọ na ndo azọ ọrụ. Ịgwacha ya ụdịrị ilu a, mechiere onwe gị ọnụ, nyenwa ga-ejizi uche wee gbakọọ ya nke ọma wee mara nke ọ ga-eme. Ebe a ka anyị ga-agụsị ya taa. Unu ma na ilu anyị na-adị nkenke. Aha m bụ Amarachi Atama, nwa dị ọra mma, onye na-agba mbọ hụ na anyị weghachitara ilu Igbo, asụsụ Igbo na mma ndị Igbo. Maka na dịka unu si ma, ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ekele m unu.